Enwe ndị chege m. Ebidola ịmasị em, nna m, ịgbalịala iwe ọpara ukwu. Ee, ịmasị ọnwụ nne gị a ọ dara gị n'isi dum ya m bupụrụ ugbu a aka na-awụ ha na-eto gị, a na-etije gị ọ mụrụ gị na nwoke eji gị na-azụ ya, ha na-eti ihe riwere enye nwe, enye nwe, enye nwe, nwa riwe ya enye nne. A ee, anyị na ihe ọma kwụ nga o. Ururururu. Ya wee wụrụ ya. So Ụmụada sị m sị gị sị saa di anyị ọ gbara fufuroro, a na-ekighị milk, a gbakwara unu agwa ihe a na-eti milk, a na-eti milk. Nwunye ụkọchukwu, nwunye nze ya si tiwie, ọ ga-arọ, ọ ga-arọ, ọ ga-arọ, ọ ga-arọ. At the ending of the day, eji ele nne gị tọkọrọrọ tii gbụsara ka mmiri. So olee ihe ị chọrọ ka m mee na ka m bịa wụọ tii, ka m wụọ rie, ka m wụọ ụkpọ, ma ọ achị, ma ọ wee egusi a na-eji esi ofe, so that I should come and fall inside the tea ka o nwee ike rụọ? Ọkwa ị nara m ego equivalent to the milk isi ozu hụ kwenyere m gị ego milk. Why are you disturbing me again? Kedu ihe ị chọrọ ka m mee na m egbu Inye m ego milk, nyere m, inye m ihe a ga-eji aṅụ tii. Eh, bread ọ nọ n'ime ya? Ele bread, eh, ele Geisha, ele sardine, ele nut, asị m nutmeg, ele corn beef, ele butter, ele ihe ndị niile. No, ị na-agwa m na unu chọrọ imepezi bakery? Ị na-agwa m na unu chọrọ imepe fast food ebe a na-eme cake, ma ọ catering school? Unu kara iwu Hope, ele ahịa Hope a na-eme cake, event planner. Na ị chọrọ ịkara ịgwa m na unu chọrọ imepe supermarket? Kedu nke nwe ya na-akpọ m ebe a, na-akpọ m ebe a, bute nke, bute nke, bute nke ọzọ? Must you get all those things before you go? Emere unu ya eme sef. Ebekwere gị. Ọzọ, onye mmadụ nwụrụ ya onwe before you can bury his or her person. Nna, mmemenụ ebekwere gị ya nkenke maka elele m anya sị mara so nwodo otu ọha gị hapụdụkwa white iyi, hapụ ihe white, maka onye ọbụla nọ n'ụwa, onye ọbụla yiri white otu a ebe agachaghị na-agachaghị ọgọ m abala, ọgọ m abala, ọgọ m abala, ọgọ m abala. Ihe akpakara akụ starch amasị m ụtọ fọrọ gị ndị ka o wede ihe na-ewelite gị elu gị ewerekwana ya na-ebiri n'eko. But that's by the way. Biko, bishitewe, bishitewe ihe o ele aha nwunye gị nwoke ka kpọọ ya, o bishitewe ihe ma ọrụ ụmụaka ọ ga-ekwe ya. Afọ nwa, butere m those provisions, bread ahụ nọ na my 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 sitting room. Asị ọ ga-ebuzukwa ebuzu ndị a ka m hụrụ onye ala bekee aka chịchịchị. Oh, yie yie. Cabin biscuit ahụ. Mepee Priceless, mepee Shoprite, mekwe na ya buru ka a ga aga iwe na ya. Are you okay now? Go and eat with your ụmụada. Okay, ihe ọkwa oloyin bread ya. Ee, ọwụ ọwụ bread nke nwere miscarriage. Oloyin bread. Heu! Ewo, nna m, ị na-agbalịala. At least unu ewelitewela aka. You're coming up gradually, gradually you will get there. Ọ bụ otu a na-eshemi ya nwayọ nwayọ. A sị ntịrị ntịrị ara agwa ọ mabara maba otu unu na-esi eweta ya mbịa mbịaghachi unu emekọrịa ya. Ehe. Ọ wụ otu na-eme ya, ịghọtala? Nsị gị tigere m aka ugbu a, agụm ama mma oge ezukwa ezi. Otu a ka m siri ke mgbe mma m nwụrụ. Ii, ga-ajụrụ ajụjụ otu onye otu milk, otu onye otu milk, otu a agbaga milk ka milk gị rọọ kọta ọsọ akarala gị. Lekwe ndị a bụ kore. Chai. Dada, chere, enwere m sị ka m jụọ gị ihe niile ndị ibukọchi n'aka gị na ị jụrụ onwe gị ma osi anyị n'obi pụta. Ị jụrụ onwe gị ajụjụ a? Nọkwa nga nshiri eke ọkụ eji m obi gị eme nnu ka ị nwere ezigbo obi jide edewe nne gị ndụ gị were obi pagbuo nne gị, paa ya nga ka nga apara apara akpa akamụ otu a na-esi aya akamụ, ayọcha akamụ, abịa paa akamụ otu isi paa ya, pakpuo ya. Ịrụ milk nna ngụ a ya mmiri ka anyị ga-eji ṅụọ ya taa, ṅụọ ya nọ, ṅụọ, ṅụrịa. Ụmụada aṅụpere nne gị ụzọ ya esi, ya esi na purgatory pụọ. Mgbe mma m nwụrụ, otu a ka m were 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 milk tee ụmụ nwaanyị ka m ga-eke ekere ihe a chinchin ha ṅụọ, ṅụcha nne m straight to heaven. Ma aṅụghị milk a, lekwa nne gị, lekwa purgatory. Ma ọ bụrụ na purgatory ga-anabata ya, nwere ike ya wuru limbo. Gị bịa nga sị osikwa anyị n'obi. Ndị na-aya aka ma paala ihe pịara nne gị. Unu agbalịwala. Lee ọgbọ ndị ka efere na-eme ya n'ego. This is a serious problem. You see what Ụmụada is doing is a fine, it's fun, but then what of ọwụrụ onye na-eji ha na onye ahụ ga-agazi oshi? Ha kwesịrị ịghọta when there is and when there is not. Onwe ebe ọbụla a gara, etu isi eri na nke Okeke ahụ, otu ị ga-esi eri na nke Okafọ, because akara aka niile abụghị ofu. In the name of burial right. Ha ekwesịrị ịghọta, mara ma ndị ha gara na be ha, ha dịkwa way to do, ha nwekwere, ha dịkwa capable of providing all those things. You don't na-adọ mmadụ ịdọ onye nara nke nara nke nara nke In ọzọ. the name of burial right. Otu o si dabere Okeke ahụ, otu ọ ga-esi adabere Okafọ na ị gara na nke onye a rie na ma rie nke a, it's not a must na onye nke a ga-provide nwunye aka na aka niile aka. All fingers are not equal. A kwesịrị iti gị ihe ọnụ. When our mother was sick in the hospital, ka ebe ifuru ndị a? None of them came to visit. Ifuru ha ebe? Nwere onye n'ime ha jụdere ese ma nwaanyị asa ahụ adịghị ya. Ozugbo ọ nwụrụ, pịam, ha kelie gwere gana mozgo gba ya n'akpa. Ọ napụ ka ya na nke anapụ nke na nke ọzọ ndị ji Mmasị ihe ekere, ihe ekere ụmụada ọwụ pure water. Ee, enwere emergency. Tron tron, nna m, biko. Ọ sị na nwunye di m ofele efere efeshi, ma nne m o riela ụtọ mfekwa na efere efeshi. Enyidiri m tron tron. Ịmakwa gị hụ ihe mere ugbu a. Hey, asawo nso anọ m by the right hand side ekege nri. Ọ na-efe efe kpọmanya were shi fe kpọmanya onye ofere ewe ogbo nwunye di m. Ihe ofere onye ke ka ofe ya, ka ofe ya, ka nnụla onye ke ha wụ partner in shit. Ebe ha sa a ga-eji shi mmiri mmiri nsọ ma ji bụ eji mmiri nsọ eme ha deliverance, ha were kwere efere efe shi efe efejegoch efejegoch. Nna m, biko, toro m toro toro, biko, biko. Toilet roll. You mean toilet roll? Ee, ihe a na-eji agba chọọchị shi. Mere m ngwa ngwa, ihe a wee emergency, ọ bụ matter of life na death. Biko, go na my room, bute that bute roll of toilet roll. Nwe ha na-aga akọfa akụkọ ya na bere nke ugbo awa akụkọ si. Ịbagara m. Ọ ga na-ekwu too much of eating. Unu ri too much ebe ihe o ji gaghị anyụ shi. Ahụrụ na nga nri furufu, ahụrụ nri rie nri nye shi. Onye ọbụla arụ ndụ ga-anyụ shi. Nwunye gị nwoke dọrọ nga ka ụkwa gị hụ nga ohere shi onye elele m ya anya ime mmụọ ha onye ke ọmna mkpọ prophetess so lebara m onye anya, elele m ya anya mara sọ onye a were ha shi n'onwe ke ụdọ sịra frek ya efe onye we ọhụhe ya atụ ya atụ otu a na-eji atụ akpụ ụrụ ka ya na-awụ eburu ha na moto ha na-efechaga aka moto. Wait, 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 wait. Gị chee ma ọ chọrọ ịzụrụ handkerchief, ya ehulalo apụta pụta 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 pụta. Gị na-asọ ele ọkada na-agba ihe m, biko hapụdo n'ụka. He nna m, iwe ezigbo nwa, ịnụkwa, iwe ezigbo nwa. Ọ ka m chetara gị masa anyị ga-eji eji esoto. Ọzọkwa? Anyị bidokwele. Unu hiri ehi yesterday, eliela ozu taa, kezi unu na-ehikwa ehi? Nwanne anyị nwaanyị bụrụ ọkpụrịkpọ, ọ gụrụ akwụkwọ. Gị bịa nke akọ akọghịrị anyị ga na blano. Ay, bịa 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 bịa. Ị na-ekwu okwu abụla ahụ, ọ na-afụ m ụfụ n'obi. Ekwubedị- Gị mege mege kwu okwu ahụ ọzọ, maka Chineke, m bịa nga hụrụ ụta pịapụsị n'ezi. What kind of stupid talk is that? Ee, okwuola arụ. Ị ga-eji ụtara apịapụ ụmụada eji ijụta achịchị. Ị ga-apịa ụmụada ka anyị kpam udo welie aka ka anyị kpam. Ndị di anyị nwụrụ anwụ si n'ala gị gị hụ aka gị si n'ala pịolite ote ote aka gị aka gị akụọ gị gba ndị eze n'isi ugbu a ya aka gị aka n'ahụ gakwa jiri achịchị anyị were mes agbago nkịtị gị na-ezuzu ma ihe nji gbago nkịtị nga ahụ maka lele m anya nweta ụtọ fọrọ gị. Hapụtụ hapụtụ n'ihe white anyị ma ama mkpago bara iberibe ugbo ya dị ka ya ka emere m gị ihe ọjọọ ga-enyefe akpa akụkụ ya dị ka imele travel mbulo. Onye ọbụla masị ịhụto n'ụlọ ngụ a ọnwa ike akpa ya ihe na-ewu ewu ụmụachịchilo efe ga akpa ma akpa tu ndị fagara akpa tuzu, ndị fagara akpa ọrịa, ndị fagara nta, ndị fagara ime. Onye ọbụla edewe afọ ka mmiri anwụna m edega afọ ka onye ṅụrụ mmiri ụkwa. Ọ ga-apịala anyị eme ihe eme ihe wa riri owunụ ọda berias anyị na-aga ama m ihe anyị na-eri nga ụtụ m na-agba ngụ a, ụtụ m na-agba ngụ a. I am sick and tired of all this nonsense. Elichana mmanya eti gị na onye ọbụla zaa aha nna ya. You people should go. Akwa igo. Obere oge na gị bịakwa again for toothpick. Ị ga-asa eze dapụrụ onye gị sa ihe. Echetadere m toothpick anyị, biko. Ụmụaka o nwere toothpick anyị na-eji agha eze. Toothpick ụmụaka, toothpick anyị awụtụkwa toothpick ejiri osisi pee awụrụ udu ka anyị jiri aka anyị pere nkụ nke naanị na-ebu eriri afọ gị anyị ekoro ya ekochetara anyị ihe anyị riri eri. Biko, mee ngwa ngwa nga m na afọ 3 nụọla ma eriele m eri eri. Ele tissue nwere gị nwoke tissue wee jiri ahụcha akpụ ya. I am done with you. Isu? Yes. Let, hey! Imagine,